Ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ọrụ na nhwekwurichi ọnwa nọ nụ nwaanyị mba nọ awụchasịala nụ m eyi ka m gbara m igbu oge ọnụ. Ị hụ na mgbe ọbụla gị na mmadụ na-ese okwu, onye ọ sọrọ ya wụrụ gị na onye ahụ nọ n'iro, ọ nọ na-alụ na-ese, onye a gị na-ese n'ime esemokwu a gị hụ na ọ chọghị iji anya ahụ na ọhụ ndụ ṅụwụrụ azịza, agwa ya silekwe na ọ ga-aga ịtụpụ ya. Ụdịrị onye dị otu a anọgide all of a sudden na ya bịara ime peace ka gị na-ede na mma, rie ọṅụ na gị gbaghara ya na esemokwu na ụnụ na-ese na ya chọzighị na ya chọrọ udo. Gị kweregodo mee peace ahụ, ejikwela ike ahapụ onwe aka. Gị kweregodo mee peace, nabata peace for peace sake. Lee m anya na mkpụrụ anya, lee m anya n'ọnụ, ejikwela ike relax na gị na onye iro na-eme n'udo. Mgbe ụfọdụ onye iro na-eche na the only way ya ga-eji nweta ṅụ iru ṅụ nso, n'ihi na ọ mgbe o nyere ṅa aka enyi, mgbe oge ọ bịara rịọ ọṅụ mee ṅụ ka ị nabata ya, ka ya bịa close na ọ naanị ihe ga-eweketa ya closer ka o nwee ike gburu onwe ihe ọ chọrọ igbu ya daruo n'ọkpụkpọ, n'ihi na ihu enemy ṅụ, onye sọ wee enemy gị ọ ga-abịa keta ṅụ, ọ ga-ahụ ṅụ, ọ ga-eru ṅụ nso. Ha bịa ha agbara egwu, the only way to bring it close, we make peace with you. Ọwụhụ peace making niile na stick for what it is. Ngwata ruo nọ ntị ọ n'ala. Anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Ya sị m were akụkọ na ogbotoro ya ụmụnne ka ha were mụrụ akụ kelekwe n'enye ya Chineke na nnapụta ọ napụtara ya. Na e nwere nwa okorobịa ya na ya abụọ mega ihe mgbe ọ nọ na Naịjirịa. Ya wụ nwa okorobịa kwana ya na ya abụọ hụrụ onwe ha n'anya, hụbiga onwe ha oke. Ada nne ke nwoke ọlụhụ di na ọ ya na-ekwu ka na-eme n'ụlọ ha ebe ahụ, na mivụ na mmanya enwe ha n'okwu na ọ ya nwa na-ekwu na ehio niile ọka niile na a na-ahapụrụ ya na ya ekwuchata na ike ọgụ hụrụ ike ọgụ na mgbarị ya. Ọ nabatakwana ihe onwe ya okpukpe nwedị ihe o ji ya kporo. Ada nne ya alụhụ di, o nwere shop na village nna ya dị ya, ọlụhụ di jagarecha ya chije ya lokwute nne, nna ha anwụkwala na ụmụnne ndị ka ọzọ alụọla di, ka abụọ ke nwoke ndị ka ọzọ alụọla nwaanyị ka ọsọ ha nwatoro ke nwoke na ya na-emega ihe. Na ụmụnne adanne ya ahụ na mama ya ejighị anya ahụ ya, even mgbe ya na this boy na-ayị na Naịjirịa, mgbe ọ nọ na Naịjirịa ọ na-akpụbe ha kpụrụ ya ụgwọ nkịta kpụrụ chi, na ha ejighị anya ahụ ya, ha kpụrụ ya ụgwọ kpofe ya kpofe. Nke nwoke na ya akpala 2 years before visa ya apụta, o kweligeme gawa ala bekee. Ha na-akparịtakwa na fon, ọ nakwa agwa ya ọzọ mgbe ahụ di ya bịawarale, ọ na-agwa ya na ya nwakwala nwa hapụ ya, na ya hapụkwala n'obi ya ka na ebe na ya lọta ugbo na ọ bụ ego ka ya tụrụga, na ya lọta ugbo na ya ga-eme ihe n'isi, ya ga-eme ka eme ka ọzọ. Ya na ya bụ na communicate, ọ nakwanụ emekwe ya anọ ala bekee ahụ getting to 4 years bịa lorute lọta like a big boy, lọta ọfụma, ahụ dị ya mma, o mega ọfụma. Mana ihe gbanwere n'ụwụ agwa ya, ihe gbanwere n'ụwụ otu o si ekwu okwu ya, bịa feel na ọwụnụ changing of environment, western lifestyle, o metụrụ ya aka, nweta o shikpata ya aka, ya bịa gbakọwara ya. Ọ bịa n'ọnwa ije ahụ ọ nọ ya na-elekwere ya anya ka ọ sị na ka aga hụ ndị nwe nkwa niile ahụ o kwege, ma ihe niile ọ gwege na ya nwakwala ma lụọ di na ya chere na otu ọ lọtara ugbu a lọtakwa na ego na ya n'aka, ọ zụọla ala 10 plots of land, ọ zụọla ka ezu ọka ọzọ, ma e nwere provision o mekiri iji bịa hụ nne na nna ya, okwute ihe dị otu ya gbakwana nkịtị. Na ya nọkwana anọcha chenjicha, gwa ya chenji ọnụ jurucha laghachi, even dide ọ laghachi, ọ gwaghị ya na ọ laghachiri, ọ laghachi. Nlaghachi ahụ ọ laghachiri, ya bịa notice ya na ya adịla ime, kpọọ ya na fon gwa ya sị elekwa ya adịla ime, na mbata na ọ batara na ọ dị obvious na ọ jọs lọta bịa gosi ya that na ya adịghị interested. Ya sị ya ọ jụwa ya sị nwa ya eji ekwu taa na ya ekwule like that, ya gwa ya sị ya adịla ime na ya chọrọ ịgaga wepụ ya. Nke nwoke agwa ya sị ya nwakwara ya nwa na ọ chọrọ iwepụ ya, na ọ na-aga iwepụ ya without agwaghị ya na family ha na mpa ya so ha any one of them na nwaanyị ọbụla kwuru na ntị ha na ya rịla ime ka ahụ consent aka ga wepụ nwa ahụ, na ọ ga-nye ya nsogbu na ihe eji mara family ha. Na mgbe ahụ ọ chọrọ iwepụ ya na gwa ya o jiri gagwawe na otu ọ gwara ya na ya biko hapụgara ya nwa ya, na ya ga-alọta, ya lọtaghala, ya eme ihe niile ya, gwa ya jụọ ya sị ya nwa ga-echewe ọ garacha n'ọkwa 4 years lọta. Ọ gwawa ya sị ya na ya ngwa in that case na ọ mụhala
na ya ga-esend ụmụnne sendịrị ha ego abịa mee ihe nọ n'isi ya gwa ya sị agwacha na ihe ya gwara na o chebara ya echiche ọ na ọ ga-abịa ime send ha ya send aha mana it won't be mgbe ya mụchara na o nwere 2 weeks to do that. Ọ sị ka nwoke agbanyụ fon na ya nụzi Adanne ya nụ ntara ya na ya na-arụ na nwa kporo ya ugwo ka nkata kporo ya ugwo nkịta kporochi akpọ ya na fon rịọ wee si agbaghara ya na ya mana ya kpali agwa ọjọọ gwa ya okwu ọjọọ n'ebe ọ dị ọtụtụ chụọ ya n'ụzọ niile ka ọ hapụ ịbata na ya biko gbaghara ya mere ya ebere gbaghara ya na nwanne ya nwoke kpọrọ igbo na-ebega akwa na-agwa onye ọbụla si nabata na o buzi nwa ya n'afọ na nwa ọ bụ n'afọ na ọnwa nwanne ya nwoke na ọgwa na ọbara ya na ya biko gbaghara na o nwere ezi o ziri ha ọ sị dat na agaghị ime ihe n'isi na ọ ga-esendete ga-abịa mee ihe ha ụmụnna ya na naanị ihe ya chọrọ ịrịọ ya wụ na ya bịa n'ụlọ ha ka ha elete ka ọ nọrọ ebe a mụọ na ya bịa na ha nabatara na ọ bịa ahụ ma ha echenjiele for real na ya biko gbaghara ha na ya eshi na ala obi na-ekwu destin na papa ya nwụrụ anwụ bịa ya witness ya so okenye ya nọ na ya kpọọ Adanne ka kọsara Adanne eso ngwa na ọ nọ ihe o kwuru is not a bad idea na ọ gabagodo lekwe ma ha echegharịala n'eziokwu legodo ta ga-eshi treat ya first na awụ na ha echegharị bụ ọka notice hụ ihe ọbụla yiri ya just pụtawa ya so kọta ka eshi buru ngwongwo gakwuru ha ka ya rutere di ya ha ebido pawa ya ka akwa na-apa ya ka eze apa ya ka queen ya sị nụkwa na ha echegharịkwala n'eziokwu enyekwa nwanne ya nwaanyị update na ọwa Adanne di ya gara rejista ya na ụlọọgwụ ebịa rejistara for antenatal care na every Tuesday na ya na-akwa aga na ọ na-eso ya aga na ọ na-agbashi shop ya ọlụhụ di ọ na-agala around 50 years na ọlụhụ di o nwezi shop na dia community market ya recha ya alụba na every Tuesday ọ na-ahapụ shedi na ọ akpụrụ ya ga ụlọọgwụ ya na abụọ na-eso ya na ọ ya rejistara mkpụrụ osisi ọzụzụ ya na ya na-eso aga scan si ihe ebu n'afọ n'ọnwa nwaanyị ha nọgide na ọ zụrụ mmanya kpọọ mmanya ṅụọ na ada ukwu ihe a ga-akpa ada ka obiọma na-akpa ya sị nụkwa ha concludezie gwawazie dat na ka ọ mụtụrụcha then agalaga ejie ndị ọnkọlọ ha na nwanne nwoke tụrụ nwaanyị ime na diga amụọ nwa na ha na ya na ọmụ nwa ka biko ka enwe ike eme organize gaga mee ihe ichie ya so oke ya relax ya na-emekwa ka ya gere ike ime ya sọpụrụkwa onye ihu ha na onye azụ ha were nsọpụrụ so ha ọ ya ka afọ ime rutewere ya n'ebe 30 weeks Adanne die that very last antenatal care ya gara without her n'ihi na ọ gara ibu ahịa ọsị ya ga-abụjishi ike ga-anara because of routine drugs ya ga elu one nurse, a very young girl, a nurse akpọkete si na enwe ihe ya chọrọ igwe eti amaghọta isi agwa ya na ya conscience ya ga-egbu ya ma ọ bụrụ na ya meshọn ihe ga wrong na ya biko na ya amaghọta ga-esi handle this thing mana ya ga-eme her own part na part nke na ọ dịrị ya to do ya elewe the nurse si ya no na ọmakwa ọrụ ya na ọ wee nurse na ọ bụ naanị ịdọ ọgwụ na inye mmadụ ọgwụ n'ụdị na ụdị ọbụla o jiri hụ danger bịakwute gị mmadụ hapụ ikwu no disqualify ala ya as nurse na ọgwa ya o were ya asị nwanne ya na gịnị na ọgwa ya nwere danger nwere ihe mere nọ nwere records na nwa ya dị ma nwere ihe gaga wrong ya si no that lady ọ na-eso ya bịa ebe na-eso ya bịa ụlọ ọgwụ na every Tuesday na ọ sị na ọwụ onye ya asọwụ Adanne nwoke tụrụ ya ime na ọ na-ala bekee this nurse agbawa ya si ya biko na afọ ya now no 30 weeks and na ya nwakwala nwa mmụọ na that hospital na o rutewe na ọ chọọ far away pụọ and ebe ahụ ọ na-aga mụ ya emekwele that woman soro ya nọrọ dị na ọ ga far away ọgọdọ enyi ya nwaanyị ebe ọ bụla ọ ga-aga ya gaa na another hospital ga mụọ nwa ya ebe ahụ na ọ mụkwala nwa n'ụlọ ọgwụ na ọ mụọ nwa n'ụlọ ọgwụ ihe ga-agara ngụ mana ya amaghị ote onye ahụ ga-esi agara ngụ ya ele dị ledi akpata ya wụzụcha ya ahụ ya sị really na ya thank you na ọhụụ ya nga na Tuesday na-abịa abịa na ọ mara na ihe na o kwuru eji ya mere okwu na ya thank you
ọ sị ya nara ọgwụ lawa. Ada nne ke nwoke lo jụwa ya jụkasịwa ya hụrụ dọkịta ke ya hụrụ dọkịta ke ya onye ke hụrụ ya onye lere ya ya kọchara ya. After 2 days ya gwawa nne ke nwoke that ya chọrọ ịga leta mpa ya na o teele. Ha abụọ adade si ya no mba n'afọ ya gbagotele na steji ọ nọ ugbu a wute steji na-eji apụ no mba na ọmụcha na ihe ọbụla wụ njem biko na ya gala ya ugbu a ya considerkwala na ọmụcha na-enwe ebe ọ gaga mba o na ọmụcha biko ya sị oke nsogbu anọ. Sọnde agbahete na nne ke nwoke a na-emesi chọọchị o buru oyiri nwe ya gawa chọọchị. Ada ya nwaanyị makpuru n'ime ụlọ ehiga ụra ya jos nnọọ ga-eshere akpa nwa ya akpa afe ha zụkọgara apakigade na ọwa akwa zụgara nwa ya na ọwa akwa nwa ya nga imegecha ya obiọma ya eburu dị akpa shere na the leather bag saa akwa ahụ ya sacha yiri nwe ya shere dị akpa krọs geti gakwuru ada nne ebe obi gakwuru ada nne n'ụlọ di si ya kọwara ada nne ihe na-esikwuru. Ada nne esi yes ka ya sịkwa the reconciliation not the too sudden na ọwụ ihe na ọ gbalịala na ọkwa gwa ha ebe ọ ga-asasị ngịrị na nne ke nwoke na gawara chọọchị ka ada ya nwaanyị nọ n'ime ụlọ ehiga ụra nga ka ya na nwanne nwa ya kpa ihe na-ekwu. Nne ke nwoke akpee na fon na elekwu n'ebe ya nọ ya gwa sị eburule akpa nwa ya na ya gaghị anọ n'ụlọ ọgwụ ahụ amụ nwa ahụ na ya gala ebe ya ga-eleta ya ọfụma na ụlọ ọgwụ ahụ ya ghọtagacha ihe ụlọ ọgwụ ahụ mere. Ada nne ke nwoke kopụ na fon kopụ na ọ bụrụ na ya eloghachita ha azụ na ya nwa gaa n'ụlọ ọgwụ ọzọ ga-amụ nwa ahụ na nwa ahụ ga-anwụ ya nwụọ. Ya saa na ntị ile ihe o ji ekwugo n'ote ya gwa na ọ bụrụ na ọ laghachita ha azụ nakwa ihe eji ajụ gị ma ọ hụrụ dọkịta ke ma ọ hụrụ dọkịta ke na ọ bụrụ na ọ laghachita ha azụ ọgọdụ na ọ chọghị n'ụlọ ọgwụ ya kpere gaa n'ụlọ ọgwụ ọzọ na ọnwa gaa n'ụlọ ọgwụ ọzọ gaa mụọ nwa ahụ without her presence na ya ga-anwụ nwa ya ha nwụọ this and that na ya ga-enwe stibet na tọnda ga-agbagbu ya eke goge kopụ o kopụrụ ekopụ ya agba ya nkịtị okwujurucha ya chi ikwu kwada nne enye ya sayensị emechi ọnụ okwekwucha ya si antị ya sị na ọhụ na ihe kpatara na eji buru akpa ya gba ọsọ ndụ na plan ya n'ụlọ ọgwụ ahụ na ọ ga-awụ ọkụ na ya nwa ka ọ si ya ga-anwụ nwa ya nwụọ nwa nwanne ya nwoke nta ọsọ hụrụ n'anya na ọ n'ihi ya ka o ji ya mgbaghara so na ọ bụzi onye o wepụtara ọnụ na anasị na ya ga-anwụ nwa ha nwụ na ọhụ na ya na plan ya na that hospital na ha abụọ efelụla wuo fuli na plan ya ga-awụ ọkụ not onye ya na chi eso ya gbanyụọ fon ke nwoke akpọ ya from ala bekee na ọ bụrụ na ya laghachighị n'ụlọ nne na nna ya na ya ga-alụ ha kwe na nwa ahụ ọmụọ ya na ọ ga-alụzi on her own na ya ga-azụ ya ga-ajụkwa ese na ọnwa ya eto ya lụrụ di ya zụ oriri ya gwawa ya si nsogbu anụ na enwe bụ mgbe o ji chọọ ịlụ ya na ọ bịagodo ugbu a kpọrọ ụmụnna ya bịa ya ga-reject ha na etikwala isi na ya na nwanne ya family nwere bad intentions na ya abụọ na relationship ọ gawa ala bekee lọta ala bekee after 4 years zụọ ala 10 plots of land plus other things ọzọ o make the move ịbịa hụ nne na nna ya ọnwa ha na plan lach because of ya rili ime o sendzie ya na ada nne ya kwepịazie na ya gwadele plan ya biko na ọka ha ya mụọ nwa na ha agba ya ọgwụ kuru nwa na nwa ya nwụrụ anwụ ka ọ plan họwụ ịgbagbu ya ka ya mụcha nwa gbagbu ya na ya nwụrụ nga ya mụga nwa ha ekuru nwa na onye amaghị ya na ụmụnne plan na ọ ga-awụ ọkụ na enidi ya na ya thank you agbanyụ fon na nwaanyị ba nọ na leta ka ya bịara nweta the information na ije ahụ ọ lọtara from ala bekee ka ọ gara ga hụ nwa nwetere ada nne na mma ya kwebịara nwetere asị nwatakịrị amọfụ very young girl na ọ makwara mma na ya ekwu ya ekweta na ọ ga-alụ ka na ada ga-alụ dị ime ya ga-erentịara ya ụlọ ebe ọzọ na city denwe ya ebe ahụ na-echezi ka ya mụọ ka ha execute plan ha nwere n'ishie mekizie move ga lụzie dawa na alụ ma Chineke nna ekwe ya ka ya nọzi na ada n'aka ada nne ya mụọ nwa nwaanyị mụọ successfully mụọ n'udo even onye gbara ya n'ụlọ ọgwụ enyi nwoke di nwanne ya nwaanyị gbugie shịrịshịrị na ahụ na-egbu ya nwee ma gbasara ije ya dị interested na ọ ka bịara lepụtazie ya n'afọ ime na ọzi ka ahụ gazi maka ya na ọzi the young man na Chineke nna jọso were that young man gọzie ya hichaa ya anya mmiri n'ifu na ada nne nwenye tiri nwanna na ọ da nwa lepụtara n'ụlọ ọgwụ
na-agwa esi ya na is not the end of life, na nwa nwaanyị na otu echi ala ụdị na mbata akụ na enwe ihe o wepụrụ na ihe ekwetekwala na onye ka ehe na Chineke ejọs were onye ka hichaa anya mmiri. Now ye sendịara ya picture nwa ya sị lekwe na ya mụọ na ada nwa nwatakịrị maga mama igekwede nna ya ishie ya n'imi na elekwe na ya mụọ na lekwe ada ya nwaanyị na enwetaghị information na around mgbe ya ime ka ọ tụkwara ime ka ọ kwụrụ ụgwọ na city ụgwọ ụlọ na city na ọ gazie gaga akwụ ụgwọ isi ka na thank God Chineke anapụtala na Chineke nna ga Georgia na ọ ga Georgia n'ụtụtụ Georgia na ihe Georgia n'abalị ikwucha gbanyọ sendere the voice note o reply betiri nga n'ugbo na ya ka o mene 3 months ya mụrụ nwa na o reply bet ya si ya na congratulations or na ya hụ na ihe kwuru or ya na ihe kwuru ada nne ya enwebeke kwere na phone si ya na asị amụrụ nwa na enwebe ya nwetebe call from them na Chukwu na-azakwana ya ekpere hichakwana anya na ụdị nke ya ekpere ya dị happy ebe ya nọ na mgbara akụkọ na ogbotere ya ụmụnne ka ọ nọ hụ otu ụwa na-adị ụmụnne ma ọ na-ahụ na nọ ihe m na-eji mburu mbịa ngala gbotere ọnụ ka ọ nọ were ihe mere onye ọzọ mụrụ akụ a sị na ihe obi na-eche a na-ede ya n'ihu gị gwu mmadụ anya n'ihu gị gụọ ihe obi ya na-eche enweghị ga-eme mistake. Ọtụtụ ndị mmadụ agaghị anwụ taa ọ bụ gị hụ mmadụ gị once ị gụrụ ihe obi ya na-eche gị isi mkparịta ọcha chaara ya gachi ike. Ụmụnne m ịnụ ngalugbo ene kpachapụ anya werekwe chiṅụ ma iwere isi n'ihi na obi mmadụ ọtụtụ ndị mmadụ obi ha jọrọ njọ ishi ushi ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.